Orukunile as a whole. Only see I know ya bụ eze na-abụ Alexa Ogbunide, onye si ndị isi anọrọ ya. Onye bụ onye isi ọkpara na Orukunile, Dr. Ogbunide. Woloji bụ ihe. I'm still lawyer, sir. Woloji nje PG. My chairman, sir. Woloji nje Ego Bedike. Right. Onye nwe m. Woloji nje eze na-abụ ife merụ mgba. Eze abụrụ nne Aloma. Oh, my best man. Woloji nje Ichia Chimaroke. I'll go on walk. Woloji nje Chinyelugo. Imwa Onegbu. Chief. Money and I walk on the wall, no, no man, but yes. Nye ka mụ agwarukwo nke m. As a chairman, Ọgbara Ugochukwu. Hi, Chief. Obi Ebedike wara Yeah. Asọmado na na mma o. Ise. Wesi Chineke nna onye ebere. Eze ogorigo anya. Onye ni na ha na nzuzo. Ya biko bịa na ọjị. Na. Wesi Chineke nna ndị ana ba anyị bịa na ọjị. Chineke nna biko bịa na ọjị. Ise. Ihe na-emere ọrụ ukwu ihe bịa na ọjị. Ise. Wesi Chineke nna onye ebere. Eze ogorigo anya. Onye na-ahụ na ihe na ha na nzuzo. Ya biko bịa na ọjị. Ise. Asị bịa ka ya biri na ndụ o. Ise. O biri na ya biri na kwube ezuru unu ya o. Ise. Wesi biko nụ mmụọ niile dị n'ọrụ ukwu biko bịa were ọjị. Oh, it's a card. Ifu ji ka anyị na-akpọta ata. Asị na ya akpọta ji a. Kpọta ndụ o. Ise. Kpọta ọganihu o. Ise. Kpọta ihe akụ akụkọta ihe nwe enwe o. Ise. Nke dịsi ya ebeka o. Nke dịsi ya akacha o. Ise. Asị na onye nọ riri ji a na-esi montu anyị eri ji. Oricha onye eto ụha o. Ise. Leta agadi ohu ego. Ise. Ihe niile bụ ezigbo ihe o. Ise. Ahụ anyị arụ onye ahụ. Ise. Onye ebe onye a sị na Jizọs Kraịst bụ onye nwe anyị o. Amen. Obi Ebedike. Obi Ebedike. Ọrụkwa ekele m unu. Yeah. What? Abụ na afụrụ ebe agbalụ ebe bidoro aka. Kama ya gbanya bụ ncha gbasị gbaa n'eku. N'enu ji anyị ọrụ ukwu nyere anyị ka anyị tinye n'ekpere banye na-abịa ka anyị nweta nke ya ha ka mma. Ise. N'ebe ji ọrụ ukwu nyere anyị kụrụfịa ọba na-ebu ji na-ebu ata anyị emesighị ya anyị chọrọ imenụ. I'm Chief Christian
Ugochukwu eze na bụ Ugochukwu ihe ahụ ọgụgụ m bụ ọlụkwụ kpọrọ ji ihe anyị na-agụ ịkpọ ji bụ ọnwụ na ọhịa pụtara ji a na-apịa ọlụkwụ amele ji na-apịa amele ji na stọọ onye ọsọ ọnya bụrụ ọnya bụ omenala ọlụkwụ a na-eme mgbe gboo from 18th century onye mere bifo onye nke anụ ahụ wee na-eme kịta bụ Chief Edwin Ugochukwu Obieyisi ka mkpụrụ obi na-ana mkpụrụkwa bụ nna m ọnya bụ onye na-emebi ya bifo wee ruo Chief Alex Ogbunide Ezenam ndị ọbụla chiri Eyisi na Ọkpara ọfa ka a na-akpọ Ezenam Eyisi na Ọkpara bụ the highest ọzọ enwe n'ọla Ọrụ ekesechi Eyisi na Ọkpara bụ iyechi ọzara isisi ọzara ichie Ikwele ichise Ikwele ichie Ozu na Ọrụ Ukwu 2 towns ka ọ bụ Ozu na Ọrụ Ukwu ichise ewe na-akpọ Ezenam not because of not 2 towns ka eji akpọ Ezenam akwụm ebe a n'afọ Igwechi nyere eze ọgwụkwenu ọgwụkwenu ọrụ ugbozuenu asị na-adịghị na mmanụ aha Jizọs asị na-adịghị na mmanụ aha Jizọs asị ngwa unu Igwechi eze sị ngwa unu na ụzọ mechi udori ebe a na-emechi ụdị ibie Igwechi eze sị ngwa unu na ụzọ mechi udori ebe a na-emechi udo ibie mana ya abata before awa ji or not maka ọ bụ onye nwa ya onye efe enu wee bịa onye agha ikiri wee sị ngwa unu na ji unu kpọọ tata dobere na nkede si ya gịnị ya aka ọsị ngwa unu na ndụ ya adụrụ unu ise ọsị ngwa unu na ndụ ya megịnị ga-adụrụ unu ise na ụmụ unu ga-azụ unu ise ọsị na ụmụ unu ga-azụ unu ise ọhịa ọsị ngwa unu wee si weta isi na onwe wee si na ọ ya adụrụ unu ile mma asị na adụrụ unu ile mma ụmụ unu ya azụ unu ụmụ unu ya azụ unu si na Jizọs Kraịst bụ onye nwe